na-ege m ntị, kedu ka ị mere, kedu ka ekesi anya, kedu kwanụ ka Mbazụ si egwuji? Eji m n'aka na ọ na-aga nke ọma, ma ọ na naghị aga nke ọma, nwee ndị nọbụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ ya. Afa m bụ Ọmalịcha Adịbu. Echefukwala ka sọskraịbụ. Ihe anyị na-afụ n'iru ebe a n'ụbọchị nke taa bụ ihe eji asụ akwụ. Ya bụ ihe a ka eji emete nkụ. O nwere ihe nara n'iyi n'osisi akwụ. Ya bụ osisi dị etu a bụ osisi e ga-eji were mekọọ ọkwụ, were isi akwụ ọbụla a chọrọ isi ịghọta. Nke a bụ mgbe a tụchachagoro akwụ anwa niile, oke a ga-esi ịghọta, agba ya n'anwụ ka o nwee ike fekọnata obere, ka mmiri dị na ya nwee ike takwuo. Gba ya n'anwụ ọkpọọ. Nke a bụ ka ọ masị gị o, ọ masịrịkwa gị, hapụ ya ịghọta. You get it? Nke a bụ ọ masị gị, ịgba ya n'anwụ, ọ masịrịkwa gị. Ugbu a na mgbe ya bụ akwụ ya chagoro, abere na-asụ ya. Ọrụ dịkwa ebe a, hapụkwa ya anụ, hapụ etu esi eme ọ dịka ọ dị mfe, ọ dịrọkwa mfe ọbụla. Ezigbote ọrụ dị ya. Ọ bụrụ ka aka inu si ada na ntị ka o si atọ ịghọta. Na ogologo ikwe eji asụ ya bụ akwụ, etu a ka ọ na-adị. Ọ bịazie nwee oyere, onye sicha akwụ be ya, o buru bịa ebe a bịa sụọ ya n'aka. Ụfọdụ na-enwekwa ya be ha o, mana ọ bụ na ị nwere ya be ha, nke a bụ nke dị n'ilo, imesịa ịsa ya ịghọta. Onye anwa bịa o sie nke esiri esi, fugo ka ya bụ ikwe siri wee too ogologo. Maka mgbe m pere mpe ka m na-afụ ikwe ebe a, mgbe ọbụla m jikọkwa nata ikwe adịkwa ebe ọ dị. Ikwe a nara anwa narakwa aka ifugo. O mechazi o jiri nwayọ wee sụba ya bụ akwụ ọfụma ịghọta fụ. Ọ bụ na asụcha ya n'ọnụ, ọ na-amasị ụfọdụ ka ha buru akwụ ha were bịa na injin nka na ụzụ agba ọfụ ka ha nwee ike pịara ha mmanụ. Ọ na-amasịkwa ụfọdụ iji aka were pịa mmanụ nke ha. Mana eleghị anya, ebe m na ugbu a bụ ebe injin akwụ na-apị mmanụ ịghọta. Eji ụzọ nka na ụzụ were na-apịpụta mmanụ. Wee fụ nwokorobịa butere anụ ewi. Eleghị anya mana o mebi ihe dịka otu awa, nwokorobịa gara ibute anụ wee na-apụtazi wee bute ise kara aka. Ifo ya bụ ndị mmadụ na-ekwe ya ọnụ, mana ego ole ha gwara ya erughị. Onwe nke dị ndụ, nwee ndị nke nwụgoro anwụrị, ndị nke akịta anụnwa, nke akịta na-emegharị arụ dị ndụ ịghọta. Ebe ụfọdụ ngworo anwụ, nekwo nke a na-arịarị, nke a dịkwa ndụ. Ya abụọ dị ndụ, atọ nwere anwụ n'ime ya. Ka a na-ekwe ya bụ ọnụ ahịa. Iwere anụ a sie ji mmiri ọkụ, maọbụ iwere ya sie ofe, ọkpọfegodi gị ọkpọfee gị. Mana ọ bụrụ na ị naghị ata anụ, iwe wena gị ndo. Nke anụ akwago gị, ọchago gị ịghọta fụ. Ihe a bụ anụ ewi. Mana o nwere nchịkwara gị maka anụ ewi a. Anụ ewi anụ a na ibe anụ ọfịa ndị dị etu a karịrị akarị. Onwe ndị bụ ewi, onwe ndị bụ nchi, onwe ndị bụ ururu, onwe ndị nke bụ ịkpụkpa, onwe ndị nke bụ ọsa ịghọta. Mana nke anụnwa bụ ewi. One day later. Ifuku ebe a si ama. Mgbe gaba ebe ọzọ, ebe m na-aga ugbu a bụ achọrọ m ịga weta ọgwụ anwụnta ịghọta. Wee si ebe a wee gaba ebe ọzọ ka ngosi gị, ka mkpụgharịa gị nso ụzọ nke tere aka wee na-aga. Ọ karịa bụ mpụtara aga m ga weta ya ozugbo, mana nsị ka m site ụzọ tere aka ka o lee anya, ka nwee ike gosi gị etu obodo dị, etu mpaghara anyị dị ịghọta. Na ihe anọ bụ ihe eji were na-ama oke oge mbụ, ihe ndị bekee kpọ fence kịta. Ya ka eji ama oke aja ụlọ. Mana ifugo ka ọ dị, ifugo si macha mma kịta. Azizi ama oke kịta na ụzọ ọmarucha ụzọ obodo m. Ihe ọ akọ ya ọnụ kpam
muna ga-emejuo ya afọ ifeọma chiuze fọkụzụ si ama ịghọta. Onye nke abụ onye nke nọ n'akụkụ were na-asụrụ onwe ya ọrụ ihe ọ na-eme ama ya. Achọkwa m ise ya o, chere ka mama ga-esete ya. Ọ na-eme anya ọ na-eme anya ngwa esetego m ya ebe ọ na-asụ ọrụ ka m nọ na-agafe mfu ube nke anụnwa ojibe ya eji ịghọta. Ọ ka na-akwado ije eji mama m ka esi were achịcha ube nke aka na-akwado ịbịa nke ya mana nke bụ na akpa ya ka bụ na akpa ya ịghọta. Nke anụ a bụ na ndị na-eme ikpeazụ ka mmadụ na-egbu oge a nwekwara ụkwụsị na-egbu oge nke anụ egbu oge mana ọ bụkwa isi ọfụma ọ bụ naanụ ọ bụ n'ogbote ifụsọsọ ihe ọma iji fụ mkpụrụ juru n'elu ya bụ ihe ọ ka ga-eji ifụkwa eweleke Kano a bụ ugbo egusi ịghọta. Ka m nọ na-agafe mfu ya wee si na-akọ yikwara akụ anyụ mmiri ịgbagoda nna egosi gị ihe ọbụla m fụrụ nke a na-ayiri akụ anyụ mmiri nsị ka ngosi gị ihe anọ bụ ugbo egusi ifugo ọka ndị mmadụ dụsi ka pere mpe. Onye nke a dụrụ akịdị, onye nke a dụrụ ọka, onye nke a dụrụ na mkpọtụ ya na-eme nwa nkịtị ya ụgbọelu na-agafe. Ka m nọ na-agafe ụmụ ụka nọ n'akụkụ ebe ụzọ m si aga. Ụka anụ a gwuru mmiri gwuo mmiri ị na-anya ife ebe mmiri anụ na-agbapụta. Mmiri a ha gwuru ya onye ọbụla bịa kụrụ ebe ka o si masị gị anaghị ana ego ifu mmadụ anọdị ebe anwa ụnụ ụka bịa mere mmadụ anọghị dị nọ ịgara iwere nnọọ ite gị maọbụ ihe ọbụla ịchịchọ ikuru mmiri onwe onye ga-ajụ gị dị weta ego nwere onye na-asị gị ụka bịa enwe ya ifugo Kano a ka bụ amamukwu bi ya nọtọzi ka m na-egosi gị na-aga ifugo ayapụtawago na ụzọ ndị mmadụ ma ayapụtawago ebe a kefe anụwa ifuru ya anyị erubego nwayọọ erugo m ebe m na-aga ugbu a bụ na ntị ka m gosi gị afịa ọ bụrụkwa ofu ụzọ ebe si aga ntị ka m bịa gosi gị afịa gọbịa nji batara ebe a o nwerekwa ka m gosikwa gị ka ọ dị ifuo ka afịa obodo si adị ime obodo si adị mana eleghị anya etu a ka afịa obodo si adị. Onye buru afịa ya ọ bịa n'afịa ọdọ ya bịa nọrọ ọnụ n'ọdọ ya ọ bụrụ na afịa gbasa o burukwere na mana afịa obodo m na-azụ ihe eji mara ha bụ afịa orie ịghọta fụ ifugo ime ebe a niile si were dị ifu ka o si ama. Mbọsị orie ọzọ anyị bịakwa zụọ ka esi azụ biko ka m si n'afịa wepụba na m egosichago gị ka m gawa ebe nchi weta ya. Ka m gara ebe a ezigo m na mgbatị ụtaba wee baa ime afịa enwere jinja m fụrụ dị n'azụ ebe anwa ịghọta. Jinja gbara onwe ya awụfuru afịa ya ma m ka o si gbara onwe ya wee sị ka m mara ma ọ kago ịghọta fugo ebe a ezi ka m mara ma ọ kago ka gosi gị ihe mere ka m wefutere ya ọ bụ na ọ kabeghị o were rapụ ndị nke ọzọ were ihe m chọrọ were naba ịghọta. Ka m wepụtara ya wee fụ na ọ kabeghị njiri nwayọ werekwa ya donye n'ime ana anwa n'isi afrokwaba okpu ifugo ihe m chọrọ ịbịa were nji wee gagharịcha ebe a niile m gagharị were rute ebe anwa. Ihe a bụ ọgwụ anwụnta iwere ya tinye n'ọnụ ụzọ gị anwụnta agaghị ata gị ụbọchị a. Fugo isi akwụrụ gbaba okpu bịara iwere ka m were nke ga-ezuru m tata echikwa mbịa were ọtọ ya aka ebe m siri bịa mana ọ bụ n'ihi na m chọrọ ime ihe onyonyo mere m ji wee gagharịba wee rute ebe a. Ọ bụ na nke ahụ vi na-esere echefukala
key subscribe. Please subscribe to my YouTube channel. Kiye ka wandi mad na wara YouTube na kwa nte ndunamina niwe. Ngwan kemesia afam Ọmalịcha Adibu. Daalụ maka isonyere n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịa anụ.